Afọ ọjọkwọrọ na ụfọdụ ndị mmadụ njọ, malụkwa na ụdịka onye unu na-akpasu iwe. Bịakwanụ ka unu nụrụ ife ekwensu nwoke unu na-afụ ebe a mere. A na-akọwa na nwoke unu na-afụ ebe a na afa ya bụ Mr. Ifeanyi Ogwuaja, na ya bụ nwoke bụkwanụ nwoke na-anya moto nya bus driver nke ndị Mass City Transport Limited nke dị n'Owerri, Imo Steeti. E wee na-akọwa na nwoke unu na-afụ ebe a bụ onye loaduru passenger na park fa nke fa nwere n'Ọnịcha na Julaị anụnwa 2026, wee loaduo wee na-eje Lagos Steeti. N'ọkwa ya ka a na-akọwa na fa agbagide n'ụzọ, otu passenger o bu n'ihu moto ya na driver na-amaghị ife na-eselu fanabụ fanabụ wee bido wee na-akọ ọnụ na-apịrị ya n'ime moto, onye akọ ibe ya, onye akọ gwara ya. Driver unu na-afụ ebe a wee gwa ya bụ passenger na ọ ya eme ya ife. Passenger wee sị ya kedu ife ọ ya eme, nke bụ na ndị nwoke a bụ na moto na-eche na-enwere ike eruzie na Lagos Steeti ka driver park ya moto ka ya na passenger bidokwanụ n'ụwa ọgụ, na amaghọdụ na ọhịa ife nwoke a bụ n'obi, na nwoke ekwensu unu na-afụ ebe a na o bu ife ọzọ n'obi. N'ọkwa ya ka a na-akọwa na nwoke anyagide fa na moto, ozugbo ozugbo fa na-erute na Ijebu Ode, Lagos Steeti, nwoke unu na-afụ ebe a wee nyezie nya bụ moto nnukwute ọkụ wee na-agba. Na-enwere otu truck nwanụ nke parkịrị n'ụzọ main road, odụkọ side Free Station ntụ a nnukwute truck si ada park na main road. Nwoke unu na-afụ ebe a wee buru nya bụ moto wee na-eje na nya bụ azụ truck ka o jee suwuo nya bụ passenger. Ka o rutere ebe ahụ, o zere aka ya side ebe nya bụ driver nọ ka ọ ghara inwe mmerụ ahụ. Side nke ebe passenger ya na ya na-akọzi ọnụ nọ, side nke ahụ ka ọ channelụrụ side ya bụ truck wee buru ya bụ passenger na moto ahụ wee suki n'azụ ya bụ truck parkịrị apark. Hei, nke bụ na a na-akọwa na ya bụ passenger ya na ya na-akọ ọnụ na ọ nwụrụ ozugbo ozugbo, na nke ha bụ ọdụ nke ka e buru ya jee ụlọ ọgwụ na ọ gbajiri aka ma ọ na ọ gbajiri ụkwụ ma ọ nọ na ICU. Mba, na ya bụ onye nwụrụ ozugbo ozugbo ekwensu nwoke asụka iwiri ya bụ moto ebe ahụ, na ndị passenger ndị ọzọ na fa nwegasịziri mmerụ ahụ n'ụdị dị iche iche. Nke bụzi na ekwensu nwoke anụnwụnụ na-afụ ebe a bụ driver wee si na ya bụ moto wee rituo wee fetuo moto ọzọ na-agbagota ụzọ east anya nke na-anatazi anata, wee maba na ya bụ moto wee nabazie na village fa na Owerri, Imo Steeti, jeri nọrọ ana na-anyụrụ ahụrụ pụpụ. Ọ chọọzikwa ịma na ndị passenger ndị ọzọ o bu na onwe ndị merụrụ ahụ. N'ọkwa ntu anụnwa ka ndị passenger o bu na moto ndị merụrụ ahụ si wee nịgaba na ndị mmadụ na-agafetazi agafeta akpọzie ma ndị uwe ojii Ogun Steeti e wee kpụpụta na onye nke nwụrụ anwụ. Ndị passenger ndị ọzọ fa chọzie n'ụzọ ka fa ya eti wee nabazibefa. N'ọkwa ya ka a nọzi wee na-eme nyocha na nzacha ka a malụ driver bụ nya bụ moto, malụkwa n'ife o ji wee suwu ndị a wee gbafere ọsọ, maka ndị passenger ndị o buzi na moto kọọlụ ndị uwe ojii bịara ebe ahụ nghọtafie nya bụ nwoke na-enwe with nya bụ passenger nke o suwuru esuwu nwụrụ anwụ. N'ọkwa ntu anụnwa ka ndị Mass Transport ebe ọ na-arụ ọrụ si wee chọbazibe nya bụ nwoke, wee kpọọ ndị uwe ojii nọ n'Owerri, Imo Steeti, e wee jee jide nwoke anụnwa n'ụlọ bie wee kpụta ya n'ebe onu na-afụ kịta. Nke bụzi na ndị uwe ojii nke nọ n'Ogun Steeti na fa bịara iburuzi nwoke a ka esi Owerri, Imo Steeti bu n'ahịa Ogun Steeti ebe ọ nọ wee gbu mmadụ ka ọ nọrọ ebe ahụ wee taa afụfụ nji ya. Unu a na-anụkwa na ụdịka obi ọjọọ dị ife nke a? Bikonu, ndị mmadụ nọzi wee na-asị nwoke a na comment na ọ passenger niile o bu ka ya na ya na-enwe okwu, na ọ bụrụ na ọ chọrọ ọrịtuo ya na ofu passenger ahụ anụwa ọgụ, na ọ chọzi iji maka ofu onye wee gbukpọsịa ndị ọzọ niile. Nke bụ na ndị mmadụ na-asị na nwoke a na afọ jọrọ ya njọ, na ọ bụrụ na o ji mma na ọ ya atụwukwa ya bụ nwoke n'ime moto mgbe ahụ, ma ọ bụ na o ji egbe, n'ọkwa maka na o jighị akụrụngwa ọrụ eji eje agha n'ọnya ka o ji wee checha wee sị ka o suwe ya bụ nwoke na truck parkịrị n'ilo ka ọ dụcha ọnụ nwụrụ ozugbo ozugbo. Ọkwa ka ụnụ na-afụ na ụfọdụ ife mberede nke okporo ụzọ na-eme na ụfọdụ ndị driver na-akpachari anya wee na-eme ya maka ọnụ fa na passenger fa bukọrọ n'ime moto. Ị na-akpatukwa mmadụ iwe, malụkwa ụdịka onye ị na-akpatu iwe. Ụfọdụ n'ime fa aha wee dinwu nekwanụ nwoke anụnwụ na o nweghị ezinụlọ, ọ chọọ ka o gbuo nke mmadụ ka o rile ahụ ụfụ nawa ihe eji Ogun Steeti nwee iru ebe ahụ ịzaba ụgba taa afụfụ njọ ya ebe ahụ. Ekwensu dị na mmadụ. With him. So on their way after Ijebu-Ode in Ogun State, he saw a truck parked by the roadside and he intentionally went and bashed his bus on that truck in his bid to cause harm or mayhem to that particular passenger which he had quarrel with. And The particular passenger sitting at the right in front of the bus died instantly, and several others injured. And this particular man came down from that bus and carried his bag and went on his way. He entered motor and came back to Mbaise here. He did not bother himself by going to any nearby police station to make entry concerning the ugly incident. So, thereby, he has been traced by the company and arrested by a police officer, Inspector Monde Christopher, serving at DOPS. He was brought here yesterday, Ahiazu Mbaise Police Station, the 18th of July 2026. And now he has been released to this Inspector Monday Christopher for onward movement to Ijebu-Ode in Ogun State for him to go and face his case. Thank you, thank you, thank you so much. Thank you so much. Thank you so much.